Igbo dị mma ngwa gere ntị maka akụkọ iri gba n'elu n'ụbọchị nke taa. Nke iri, onye otu Kristi aha ya bụ Pastor Enoch Adewuni ewerego ntịntị aka tigbuo Mrs. Busayo Adewuni bụ nwunye ya, onye nke mụtara ya ụmụ atọ kamgbe ha abụọ jikọrọ aka ọnụ na alụmdi na nwunye. Nke itoolu, nekwa aha ndị uwe ojii ahụ welitere isi n'ọkwa bụ ndị nke a kpanwụrụ ha na Abakiyari maka ịgba izu na ịgba mgbere ọgwụ ike cocaine. Aha ha bụ ACP Sunday Obua, ASP Bawa James, Inspector Simon Agriba nakwa John Nuhu bụ ha bụ ndị uwe ojii ahụ ejidekọrọ ha na Abakiyari maka ịkpa nkata na ịgba mgbere ọgwụ ike cocaine n'ime obodo anyị Nigeria. Nke asatọ, Rino Omokiri ekwugo na ọ maghị ihe a na-etere Abakiyari ude. Ọ sị na oge nke Olusegun Obasanjo na Tafa Balogo rụrụ aka n'ụdị dị iche iche. Nuhu Ribadu jide ya gbanye ya ozu aka tukpuo ya n'ụlọ nga. Ọ gara n'ihu kwuo na ha nta akụkọ Instagram ya si biko dododo ka gọọmenti etiti mee na Okeke ka emere Okafọ maka na ntị ataghị na ọ na-ewe ntị iwe. Nke asaa, maka ihe anya na ịfụnanya bụ aga, ụbọchị ịhụnanya bụ abalị 40 n'ime ọnwa Febụwarị, otu nwa ikorobịa enyeghị aha ya ewerego ụla wee mmanye nwaanyị ya ọtụtụ akị na ntị maka na ọ fụrụ ya na nwoke ọzọ ka anya na nwoke ọzọ so were na-egoli n'ụlọ oriri na ọṅụṅụ ụbọchị Valentine. Nke isii, ụlọikpe majistreti nọ na Akure, Ondo steeti atụgo Mrs. Omoyeni Okpeyemi nga afọ 3 maka iji agụba dị nkọ were dee nwata nwoke gbara afọ 20 ya na ya bi uli n'azụ, onye nke aha ya bụ Joel Sunday. Nke ise, Sanusi Aliyu n'anya ọgbatumtum ewerego Sizọs na iwe obi ọkụ wee were Sizọs magbue onye uwe ojii maka ịnara ya ọgbatumtum ya dịka gọọmenti steeti nyere n'iwu. Nke a mere na Ebutemeta nke dị n'ime Lagos steeti. Nke anọ, onye na-apịrị egwu bọọlụ ọfụma aha ya bụ Austin JJ Okocha etogo ndị Nigerian Football Federation maka ịghọ Emmanuel Amuneke n'ọrụ ịbụ onye isi otu egwuregwu bọọlụ Super Eagles. Ọ gara n'ihu kwuo na ihe dị otu a ga-enyere ndị otu Super Eagles aka iji wee fụ na ha kwadoro nke ọma maka asọmpi egwuregwu mba ụwa nke na-abịa n'ọdịnihu. Nke atọ, mmadụ 6 anwụnyego anya pee ka ndị ji egbe amaghị ndị hapụ na ndị uwe ojii chịpụrụ ya na Ekwulọbịa Agwata Local Government, Anambra State. Otu onye hụrụ n'anya mana ọ chọghị ka akpọ aha ya si na dịka a na-akwarịta anya bụ mgbọ tụrụ nwanne ya nwoke oge ndị a ji egbe na ndị uwe ojii kwarịtara mgbọ a na Ekwulọbịa. Nke abụọ, nekwa nwoke a sị na ọ bụ ya ka a ga-eto maka ịchịpụta Abakiyari na ndị otu ya ụkwụ n'ama maka ịgba izu na ịgba mgbere ọgwụ ike cocaine n'obodo anyị. Aha nwoke a bụ Brigadier General Buba Marwa bụ onye nke kwuru na onye isi ala President Muhammadu Buhari ka họrọ ya n'ọrụ ka ọ bụrụ onye isi Nigerian Drug Law Enforcement Agency akpọrọ NDLEA n'aha ịchafụ. Nke mbụ n'akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke taa, ndị na-esonyere Tichidi Chikere bụ nwoke na-eme ejije ọfụma ma na-arụpụta ejije etigo mkpu n'oke onu sio nwa mbụ adọghị ọdụ, nke abụọ egbeghị igbe, ma nke atọ ọ ga-agakwa n'ije. Ha kwuru nke a dịka o gosiri ihe onyonyo ọmarịcha nwaanyị ya na ya na-abụkwu onye nke kwuru sio na ọ nwere ike ọ bụrụ nwaanyị nke atọ ọ ga-anụ na ndụ ya, bụ ya mere ha ji kwesị na nwa mbụ adọghị ọdụ, nke abụọ egbeghị igbe na nke atọ agaghị eji. Igbo na-emere anyị ntị n'onu, ebe a ka anyị ga-adọbiri n'akụkọ iri gba n'elu n'ụbọchị nke tata. Ndị Igbo chetakwa n'ọkwa egbuo na iwe enie n'isi maka onye anọghị ebe a nọba ozu ga-ebido n'isi wee bụwanye ozu. Ọ ka bụrụ isi Iche-Joe na anụ enu na mgbasa ozi